Oriọma nụ ụmụaja n'Igbo. Tata bụ Orie. Ụbọchị Orie bụ ụbọchị ndị mmiri. Ụmụ mmiri niile ana m ekele unu. Asị m na Orie tata ya dịrị anyị mma. Asị na ya anwụchu. Kakaka ama mma anyị ma jijiji ama mma anyị. Onye chụba anyị ya daa. Onye si n'isi anyị wa na aja ya were isi ya zere aja. Asị m ka ọmaka meela anyị niile tata bụ Orie. Ya gazienụ. Aka m bụkwa onye nke gị agbara ọma ụzọ mmiri. Isiokwu nji maka ya wee bịa tata bụ Orie bụ ka anyị tụgharịa uche maka misconception ọtụtụ ndị mmadụ na-enwe banyere ọdịnala Igbo. Ọtụtụ ndị mmadụ chere na ọdịnala Igbo bụ ebe a na-agwọ ọgwụ. That is why so many people na-anachite azụ maka na ọ bụrụ na fa chọrọ ịnachite azụ. So many people na-anachite azụ maka na ha fili na ebe ọ dị izi. Wee sị na ị na-azụmọchazi nọ emume ọdịnala ka ị na-eme. Ọ bụrụ ofe nlacha ka ọ bụ, and ọ bụrụkwa n'ebe a na-eme ọgwụ ego. Onye ọbụla sị gị na ọ na-eme ọdịnala mana ọ na-agwọ ọgwụ, mana onye ahụ abụrụ onye ọdịnala. Jụọ ya ihe ọ na-eme. Ị na-aghọta? Maka ihe nji ekwu ihe a bụ maka ndị ka na-ebilite, ndị ka na-ebido njem n'ihe gbasara ọdịnala Igbo anyị. Maka ndị ka na-ebilite, a lot of evil people apụtago na-aparedo onwe ha ka ndị ọdịnala mana ha bụrụ ndị ọdịnala. Ịnọrọ faa na-ene ha anya iche na ọdịnala ka ọ na-eme, but when you go closer you follow a different thing ka ọ na-eme. And this set of people hijacking your destiny adọrọ far from one of the things ha na-eme. Maka ihe nji ekwu ihe a bụ maka ndị na-abụ ha na-anachite n'ọdịnala ejiri frustration and impatience wee nata. Ha chọrọ ka egbuo ya taa na echi. Ichefuzie na ọ bụ na ọkụ ji nwayọọ nwayọọ, ịchọ ịla ka ọkụ ọ nwayọọ nwayọọ. Ihe bugodo ụzọ kpatacha nkụ, tinye nkụ n'ekwu gị, wee light ya. That little spark from lighter gị bụ ihe ga-abịa trigger ọkụ na nkụ ahụ. O jiri nwayọọ nwayọọ na-egbu fim anyị na-eme gbugbugbugbugbugbugbu. Ị na-aghọta? Ụtọ ahụ ka ọdịnala dị. Mana ọ bụkwalụ na isi na ịnatalụ n'ọdịnala, ọ bụrụ na ọka ibute ike mbute, ịmaghị ya eme iti ndị ahụ pụtara ụnụ si na fa bụ ndị ọdịnala mana fa bụrụ ndị ọdịnala. Ndị ajọ ọdịnala ekpuchi arụrụ na ha na-arụ. As far as ọdịnala Igbo dị concerned, na onye ezigbo onye ọdịnala na-asị ihe ọjọọ nsọ. Ezigbote onye ọdịnala Igbo na-asị ihe ọjọọ nsọ. Ọ dị etinye aka n'ọbara mmadụ, be it in form of abortion ma ọ ịpụta gbuo mmadụ. Ọ dana mmadụ nke ya n'ike lesa onye ọ ga-enye. Ọ da akwụchi ihe ọma na-abịalụ mmadụ. Ọ da ana mmadụ nwunye ya. Ọ da edina nwunye mmadụ. Ọ da eme backstabbing. Soro m nwụọ n'azụ taba m alụ. Ezigbo onye ọdịnala anaghị eme ya. Ezigbo onye ọdịnala anaghị pretend. Ị na-aghọta? So mana ọ bụrụ na ị na-anachite azụ n'ọdịnala Igbo, enwere ebe ikwesị ibido. Enwere ọtụtụ ihe ndị ikwesị ibido from there meziri wee gbagotaba. Ọ bụrụ ịpụta isi ị na-anachite azụ na ọdịnala Igbo, mana ị chọrọ ya ike, that means you're looking for another thing. Because of this, some of these reasons, some people have
ha bilite njem ha dịka ndị ọdịnala, ha banye n'aka ndị ajọ mmadụ. Ọ bụrụ ihe enwero ndidi na ha kpọkwuru chi ha. O nwere mmụọ na-eso gị ma ị nọ n'ọdịnala ma ị nọghọ. Nke a bụgoro mmụọ dị assigned to you from birth. Ọ kpọpụrụ mmụọ ahụ na-esi ya wee jụọ ya sị ya, please lead me well. Ọnwụ time ahụ of course, maka gịnị? Ọ chọrọ ya nkịta nke echi. Ị akpọpụ mmụọ so gị si ha direct me. Ijiri nwayọọ nwayọọ na-ahazi ihe dị n'ụzọ gị. Imeelu chi gị the proper way, nye chi gị ezigbo nri na ọ bụkwa ajọ nri. You feel that things will start moving better than before. Mana ọ bụrụ na imeelu chi gị, ọ bụrụ na ihe abịa kpachie karịa ka o si dị na mbụ, about that there is error somewhere. Enwere an error somewhere. Ị na-aghọta? So bido from these primary forces na-eso gị, mezie ndị iche, na-emezi ha na-abịa small. Mana ọtụtụ ndị bụ ndị si na ha chọrọ ime ọdịnala, mana anata abịasị gị n'ike agwụ gị ya, n'ọta n'afụfụ, ọgbago na-agbago, ọgbada na-agbada. In fact, ọ chọzi ihe ọbụla ọ ya eme ka o nweta ego nkịta nke echi. Kedu ife ị na-achọ? Bụrụ oke ite. Yes, ịgakwuru onye na-eme oke ite wee gwa ya ihe a, kedu ihe ọ ga-eme? Ọ gwaghị ego n'ihe ya, ya o melu gị oke ite. Marakwa na oke ite na-ewukwa isi. Marakwa na oke ite na cause more harm than good. Marakwa na mgbe oke ite inyegide ya ihe, o jiri aka ya wee nabụ ihe dị ya mma, ịkwụsị inye ya, you go down. And by then, o nwere ike ọ bụrụ na isorichago your hand maka ndị ọ dị ọsịsọ. So I encourage you, gị nwa bụ onye si na-eche onye na-achịta azụ n'ọdịnala Igbo. Ọdịnala Igbo abụrụ occultic group. No. Ọdịnala Igbo abụrụ ebe a na-agwọ ọgwụ. Mba. Ọ bụrụ ya. Ị na-aghọta? N'ọdịnala Igbo n'ihe anyị na-eme gịnị bụ ịchụ àjà, ikpe ire ọma ka ụzọ na-aga. Onye ka a na-eme n'ọdịnala Igbo. Mana isi na ịchọ ya nkịta nke echi, itinye onwe gị n'ihe na-amarọ. Ihe anụwa na-ekwu kịta, many people chọgoro ibido their way na omenala n'ọdịnala Igbo. Ajam gị ihe a na-ekwu. Some people ajam go this very thing na-ekwu. Ha pụtara sị no wonder pastor ji wee sị na ihe ekwensu. Nke anyị abụrụ nke ekwensu. We are the ultimate, we are the originals. Mana ihe nwa anwa wụrụ okwu gị tinye ebe ya adọtalụ ya ekwensu, gị na ekwensu emebe. So what I'm trying to encourage bụ gịnị? Jiri ya nwayọọ, ya dịkwana gị ọsịsọ. Maka ọ dị gị ọsịsọ, iwe jekwuta ndị na-eme ihe ọsịsọ, etinye gị n'ihe ọsịsọ. Etinyezie gị n'ihe ọsịsọ, ịbazie n'ihe ọsịsọ, ịchọzie nwayọọ. Mgbe ahụ nwere ka ọma ndịzizi. Na ihe m na-ekwu bụ, these things bụ misconceptions some people na-enwe about ọdịnala Igbo. Ha che na ọdịnala Igbo bụ ebe a na-agwọ ọgwụ ego. Ha che na some people na-afụsị ọdịnala Igbo anyị as evil. Onye akpata na-agba afọ anyị nwa bụ ndị ọrụ, afọ ndị onye eze nwaanyị mụ, afọ onye dibịa. Asị na onye anwa nọ ndị ekwensu, nọ ndị a na-agwọ ọgwụ, ndị na-ekechi aka, ndị na-ata amụsị, ndị na-eme. No. Ama na ndị mekanik ekwezi mara ndị bụ ndị ala, nke a bụ nke bụ eziokwu. But ime iti onye na-eme raw ọdịnala Igbo, ị ga-asị thanks to your chi and ezumezu for making you to come across such person. Ma n'ime iti ha na ndị gwam asụọ gị ya gwam, ejiri ọnụ na-asa gị, na-emerụ gị magic, ị na-aṅụrị, iche na irutego na the last bus stop. Ị nọrọ with somebody say gị ka ọ lụọ ọlụ gị nke a, ka ọ lụọ ọlụ gị nke a, mana ọ jụbeghị gị maka chi gị. You feel that you are doing the right thing. Ị mara na chi gị kwụsọ ọnwụ ya na-asị na egodi ịdị ọta, imecha gbarụọ ya. And any day chi gị open door for enemies to attack you, inwego problem. Onye chi ya gbakọtara azụ nke ya ekpomekwe. So na ya bụ ihe anyị na-eche nọ ihe dị n'ọdịnala Igbo
bụ ihe m na-ekwu okwu ya ka anyị bidoro ezibe that thought n'ọdịnala anyị abụrụ evil, kama na ihe na-eme bụ na ndị mmadụ na-abụ ebilite achọba ya ebe ha chọrọ ya ọsịsọ. Onwe onye chọrọ iji nwayọọ ka ofe lọrọ ala zuoro ya nri, a na-achọ ya ebe ọ ga-eme nkịta nke echi, ebe a ga-eme ya ọsịsọ. And in such case ị nwere ike itinye okwu n'anything, and in such case ịrụkwute onye a gasị gị jiri nwayọọ look at the process, na-ekwe ihe ị ga-eme na-ekwe ihe ị ga-eme, ihe ekwe maka ịchọrọ ya ọsịsọ. So ihe mụnwa na-ekwu bụ onye ọbụla jikenere nwayọọ ka ofe lọrọ ala zuola anyị nri, ka ofe lọrọ ala zuola anyị nri. Mmadụ emetinye ọkpa n'ebe ọ na-amarọ, a na-agbara frying pan wee gbabanyezie n'ime ọkụ, ọ dị njọ. Aka m bụkwa onye nke gị Agbara Ọma Ụzọ Mmiri, abụkwa na onye mgbasa ozi ọdịnala Igbo. Ọ bụrụ na o nwee ajụjụ ị chọrọ ịjụ, mana o nwere ebe ịchọ ka m na gị kparịa ihe na-agbagwoju gị anya, mana ịchọ ka agbalụ gị afa, maka na ana m agbakwa n'afọ ọfụma, ịkpọọ m ma ọ deelu m ozi na WhatsApp na 070-373-11663 ma ka emesịa m.